Ndị nwe m, ekene ọmanụ. Ekenekwa m unu tata. Ama m na tata mara anyị mma. Ọ ya amala anyị mma maka na anyị fụrụ ndụ. Onye ọbụla fụrụ ndụ afụgo ife ọma. O nwero ife ọzọ nọọ. Ndụ bụ isi ọ, ndụ bụ ife niile ọ, ndụ ka anyị ji aga ya. Na ọ bụ na anyị fụ ndụ, anyị afụgo ife ọma. Ekene m unu, ndị nke m. Afa m bụ Ngozi Chukwuka, Ngozi Chukwuka Adaobi Ijele. Ka anyị na-agakwa n'iru n'agbanyeghị, maka na dịka unu si malụ, ozi m a bụ akụkọ, ozi m a bụ nkọwa okike ụwa nke ndị Igbo. Ụwa ndị niile, ndị mmadụ niile nọ n'ụwa nwere ka fa si wee ghọta ụwa si bido. Ndị ọbụla nwere nkọwa n'asụsụ fa, n'onu fa na nghọta fa ka ụwa si bido. Ozi nke m bụ ịkọwa ka ụwa ndị Igbo si bido. Maka gịnị na ndị Igbo aghọtarọ? Ọtụtụ n'ime ndị Igbo amarọ ka ụwa fa si bido. Akọwarala anyị ka ụwa ndị Igbo si bido. Anyị chee na ọsọsọ ife ndị bịara abịa kwu na-etu a ka ụwa si bido. In the beginning, in the beginning, fa na-ekwu bụ in the beginning ụwa nke fa, mgbe ụwa nke fa malite. Ọ bụrụ maka ụwa nke ndị ọzọ, nke kasị nke ọ bụrụ in the beginning of ụwa nke ndị Igbo. Ụwa nke ndị Igbo nwelụ, ndị Igbo nwelụ nkọwa fa na ụwa fa. Ụwa nke ndị Igbo bụ ụwa a na-akpọ ụwa izu. Ụwa izu bụ ụwa ebe ogu na-achị ya na nghọta n'anya ndị Igbo. Maka ifi na ụwa izu, etu a ka fa si wee kọwapụta okike ụwa fa niile, bido na chi ukwu wee lue na mmadụ. Ozi m tata bụ ịlọ mmụọ. Ozi m taa bụ ịlọ mmụọ. Ekenekwa m unu, unu bụ ụmụnne m, ndị mụ na afa nọ n'ụlọ taa. Dịka unu si malụ, adị m afụzikwa ndị nọ ya, ma ekene ka m na-enye unu. Deemenụ, daalụ, maka na nke anyị ka anyị na-achọ, akụkọ ụwa nke anyị ka anyị na-akọ. Maka na ndị Igbo kwuo sị na onye kpọọ ya mkpọmkpọ agha, ndị mmadụ eweli akpụ ntụ, ndị agbata obi eweli akpụ ntụ ya. Nọ nkụzi na nkọwa ụwa nke anyị ka anyị na-akọwa, ka anyị wee ghọta etu ife kpata ụwa ndị Igbo na mmadụ ndị Igbo na ndị Igbo si wee nọdụ n'ọnọdụ fanọ tata. Ka anyị gabanụ n'iru. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele, ma ọ bụ na onwe ndị na-amarọ. Ozi m ji bịa tata bụ ọkpa okwu m ji bịa tata bụ ụna egwurugwu. Ụna egwurugwu, dịka m si na-akọwa n'izu ọ tata ga-eme izu 7 mbido kọwaba ife gbasalụ ịlụ mmụọ. Mana ekwuo ya n'oyibo, ọ bụlụ izu 4 nke nwa bekee, mana ọ bụlụ n'izu nke ndị Igbo, ọ bụlụ izu 7. Ya na tata ka m na-eweta ozi nke ịkọwa maka ịlụ mmụọ n'isi njedebe, ka anyị wee bakwa n'ịkọwakwa ife ndị ọzọ. Okpo okwu m ji bịa tata wee bụrụ gịnị? Ụna egwurugwu. Ụna egwurugwu, dịka anyị si wee malụ n'oge mbụ, n'oge gara aga, n'izu izu ndị gara aga, anyị nọ na-egbulisi ife dị iche. Ka m wee lotakwala anyị ife anyị kpatụsịrị aka. Anyị ma na anyị nọ n'ite naanị, ite naanị, mana anyị ghọta na ife ọ bụ bụ 54, 54, 54, 54, 54, ite naanị, 54, ite naanị na 54 a. N'izu gasịrị aga ka anyị ghọta na ife a na-akọwa ebe a bụ ikenga nwere ikenga nwere ikenga, ikenga to the third power, ikenga nwere ikenga nwere ikenga. Ya na ikenga a ezugo ejesia n'ọgwụ, ejesia n'ọgwụ, maka na ịnọ ọnọrọzi na ọnọrọzi na ndụ. Ikenga nke ịnọ ọnọrọzi na ndụ. Ya na ọ na-enye anyị mmalite. Ebe ikenga si malite, ikenga nke mbụ, ikenga nke abụọ, ikenga nke atọ, ikenga to the third power. Mmalite ikenga anyị ma na obido na mmụọ, maka nọọ ikenga mmụọ, site na ikenga mmụọ ka esi nweta ikenga mmadụ. Mgbe anyị kọọ maka ikenga, anyị gbulisiri ife bụ ikenga mmadụ, kwukwa maka ife bụ ikenga mmụọ. Mana ise na anọ na-eme ka anyị ghọta ikenga ịtọ. Kedu ka anyị si wee ghọta ya? Kedu ka anyị si mali ya? Ife kpata anyị ji mali ya bụ na anyị ma na ikenga bụ atọ ka ọ bụ. Anyị ma na ikenga bụ ịtọ, akwụkwọ ịtọ dị n'enu, akwụkwọ ịtọ dị n'enu, akwụkwọ ịta ọnyanwa bụ ikenga akwa akwụlụ. Ikenga ịtọ ka ọ dị. Ọ na ịtọ ka eji wee gwa anyị, ka eji Igbo ji kụziela anyị maka ikenga. Mbụ bụ mmụọ, mbụ bụ mmalite chi ukwu. Abụọ bụ mbọwa chi ukwu mgbe ọ na-abọwa. Ịtọ ka a gwara anyị bụ ikenga. Ebe a ka a nọ kpọkụzi gwakwa anyị maka ogu, na ikenga na ogu bụ ofu. Anyị na-ekwu maka nne mụlụ ikenga ya na ise anọ. Dịka m si kọwa, na ọbụnadị ọgụ ọnụ Igbo ka Igbo ji wee na-akụzi okike ụwa nke fa. Nne Igbo na-eli ka Igbo ji kọwa okike ụwa nke fa. Mmemme Igbo na-eme ka Igbo ji kọwa okike ụwa nke fa. Inu Igbo na-atụ ka Igbo ji kọwa okike ụwa nke fa. Asụsụ Igbo na-asụ ka Igbo ji kọwa okike ụwa nke fa. Ya na okike ụwa nke ndị Igbo kpọmkwem malite n'Igbo. Ọ malite n'Igbo na gboo gboo gboo, tupu ndị mbịambịa abịa wee nyezie Igbo okike ụwa nke fa na nghọta nke fa, wee kwuzie nọ etu a ka ụwa si wee malite site na nwoke Adam na Eve na nwaanyị bụ Eve n'ime ogige nke Eden. Mana fa mee ka anyị ghọta na ife fa na-akọwa bụ okike ụwa nke fa na ụwa nke fa, na fa kwurọkwa n'ụwa nke mmadụ niile. O nwero mgbe nwa bekee ji wee kwuo nọ nke mmadụ niile. Nọọ ndị na-akọwa ya akọwa na-agafalu ebe afọ ewepụ nkọwa nka. Mana anyị ma na ikenga anyị na-ene anya na ozi anyị na-ezite bụ gbasalụ okike ụwa nke ndị Igbo, ka Igbo si wee ghọta ya na gboo gboo gboo, tupu nwa bekee abịa, tupu ndị ọzọ abịa wee nyezie nkọwa nke fakwa etu ụwa fa si wee dị. Ikenga taa anyị na-ekwu ise anọ, ise anọ, maka na anyị ghọtara na ise ka a gwara anyị na ise bụ ụbala ikenga. Ise bụ ụbala ikenga. Ise bụ ụbala ikenga. Ịtọ bụ ikenga igwe. Ebe a ka ezi esi nye anyị ikenga, kọwala anyị ikenga na mbido. Alue na ịnọ, akpọtara ikenga afa, maka na ịnọ bụ uzuzu. Elue na ise, agwa anyị na ise bụ ụbala ikenga, ka emee n'ụwa etu esi eme na be Chukwu. Dịka anyị si ghọta na Igbo nwelu sọsọ ebe na-abụ ụwa fadị ịbụa, ebe fa nọdụ ịbụa, ndụ fadị ịbụa. Ịbụa anụnwa bụ gịnị? Be Chukwu, be mmadụ. Be mmadụ, be Chukwu. Be Chukwu, be mmadụ. Be mmadụ, be Chukwu. N'agbanyerọ ife ndị ọbụla na-akọwazi mgbe fa butere okike ụwa nke fa, ikwu na a na-eje n'igwe, na a na-eje ọkụ mmụọ, nke a bụ ife gbadoro ụkwụ na nkọwa okike ụwa nke ndị bịara abịa nyere Igbo. Mana Igbo na onwefa akwụ nọọsụ ebe na-abụ ka fa nwee njem fa dị ịbụa: be Chukwu na be mmadụ, be mmadụ to be Chukwu. Ya na ikenga kafalu na ise, dịka anyị si ghọta na ite naanị anyị nọ na ya bụ ise na anọ, ise na anọ, ise na anọ anyị nọ na ya, ise na anọ. Na ise ka e nyere anyị gịnị? Ikenga ụbala, ụbala ikenga, ka ọ na-ekwu na ikenga dị na atọ kịta na-atụkwasịla ya ife n'elu na ọmago ife ikenga na ụma ikenga mala ife. Ikenga mala ife. Olue na isii, ọbụla ikenga na-abụ ịtọ na ịtọ, ịtọ na ịtọ, ịtọ tọlụ na ịtọ, enwero ntibe, ịtọ na atọ. Fa gwara anyị maka ikenga na isaa, kọwala anyị ife ndị ọzọ. Ise atọ akọwala anyị ife ndị ọzọ, maka na isaa bụ ise abụọ, ise atọ bụlụ ise atọ, ise na atọ. Elue na ite naanị, dịka anyị si ghọta kịta na Igbo onwere ife Igbo na-akpọ afa na nkịtị, na ọbụnadị ọgụ ọnụ fa ka fa ji kọwa okike ụwa. Olue na ite naanị, ise na anọ, ise na anọ. Olue na ise na anọ, fa gwa anyị gịnị? Na ọ bụ ikenga, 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 ịtọ, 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 ịtọ na ịtọ na ịtọ, ịtọ na ịtọ. Anyị mapụtalụ gịnị? Ite naanị, ite naanị na ịtọ. Anyị mapụtalụ gịnị? Oru na asaa. Oru na asaa bụ gịnị? Ịbụa na asaa. Abụọ na asaa pụtalụ gịnị? Ite naanị, ite naanị. O bughachikwa gị n'ebe ite naanị ya na ife ị na-ene anya ma itinye ya na bekee, ma ilute na ite naanị bụ ịtọ, 3 times 3 times 3. Ife ị ga-enweta bụ 29, sorry, 27. 27, 2 na ịsaa nyekwa gị gịnị? Ofu ite naanị a. Ite naanị ise na anọ ka Igbo gwara anyị n'ebe a bụ ozuzu, ebe a bụ ejesịa n'ọgwụ, ebe a bụ ozuzu, maka na ilue na ili ịmalitekwa na mbido, ilue na ili ịmalitekwa na mbido ya nọọ site na mbụ wee lue na ite naanị ka ọgụ ọnụ kwụsị. Ife ọbụla sozie ka a gasị bụ ichighakwa na mmalite, na mbido. Ọnya ka Igbo ji wee gwa anyị kịta na ise na anọ bụ ite naanị. Ebe a ka ife niile zuo, ebe a ka mmụta, ebe a ka mmụta ndị a anyị ma si olile wee bata, ndị a anyị ma na fadị ụzọ na-abụ ndị ana, ndị mfunana na ndị ndanenu. Ozugbo Igbo na-aba ekewala ụzọ abụọ na ozuzu fa na mmadụ bụ na ite naanị, maka na ebe a ka mmụta na nkụzi fabialụ fabia maka ya n'ụwa, ebe a ka ọ bịa na njedebe ya na ozuzu ka fa na-eme ka ịghọta na ọnyanwa bụ nghọta, nghọta. Ebe a ka onye Igbo fụlụ ụzọ, ebe a ka onye Igbo fụlụ ụzọ, ebe a ka ọ ghọta nwekọ ya na chi ukwu, ebe a ka ọ fụlụ ụzọ, ebe a ka ọ pụta ụwa, ebe a ka ọ ghọtara ụwa, ebe a ka ọ nwere nghọta ya na chi ukwu, ebe a ka ọ ghọta na nyanwa bụ mmadụ bụ chi, na chi bụ mmadụ. Ebe a ka onye Igbo ghọtara ya, ebe a ka ọ nwee ya bụ amamife, ebe a ka ife a agwụ na-akụzi, ebe a ka ọ balị ya na ntị, ebe a ka ọ nọ n'uju, ebe a ka ozi uzi gbara ifenu nọlụ n'uju na ndụ mmadụ onye Igbo. O wee nwee nya bụ nghọta, akọ na uche na ịma ife. Ebe a ka onye Igbo ma ife, ebe a ka ọ ma agwụ, ebe a ka ọ ma agwụ. Ọ mara ọgọdọ n'ebe a. Ife ọmụ ebe a bụ agwụ, akọ na uche chi ukwu. N'ebe a ka ọ nọ wee ghọọ mmadụ teghete. Mmadụ teghete na mmalite ozuzu a, site na ịmalite ozuzu wee lute mmadụ teghete, ebe a ka Igbo si wee ghọta ọgbọ, dịka anyị si wee ghọta na mmụọ nwere ọgbọ, mmadụ nwere ọgbọ. Maka na ọgbọ bụ maka gịnị? Grading, maka uto, uto mmadụ, uto mmụọ, uto mmụọ, uto mmadụ, ofeke mmadụ, ofeke mmụọ, ofeke mmụọ, ofeke mmadụ. Tata, maka na ebe a bụ ịkpatụ aka n'ife anyị gasị n'oge gara aga, tata ka anyị na-abazi na egwurugwu ụna egwurugwu, ka anyị na-abazi na ụna egwurugwu, ka anyị wee kọwaa, maka na tata bụ izizi a na-akpọta egwurugwu afa na ife niile anyị na-akọ gbasalụ ịlọ mmụọ. Egwurugwu bụ teghete, ozuzu, dịka anyị si ghọta na mmadụ zuru ezu, ghọtalụ na ya bụ mmadụ nwekọ ya na chi ukwu, ghọtalụ na ya nwa bụ mmadụ bụ chi, na chi bụ mmadụ. Ebe a ka nghọta na ozuzu onye Igbo lụrụ wee bịa na isi njedebe, o wee ghọọ mmadụ teghete. Nke a ka anyị ji ghọta na o site n'ebe n'egwurugwu, maka na egwurugwu n'onwe ya bụ teghete, ebe amamife zuru ezu. Kedu ka anyị si malụ maka nke a? Ka anyị naghachi azụ n'ịlọ mmụọ. Ịlọ mmụọ, dịka anyị si ghọta oge gara aga, anyị kwu maka ịlọchi, ịlọ ụwa, ịlọ mmụọ anyị na-atụsa n'izu 7 nke ndị Igbo, ịlọ mmụọ anyị na-atụsa n'izu 4 nke nwa bekee. Kamgbe ife ọ na-akọwa bụ ịlọchi na ịlọ ụwa, dịka isi ghọta na Igbo nwere ebe na-abụ sọọsọ ebe na-abụ, nwa bekee nwere ebe atọ: n'ụwa na eluigwe na ọkụ mmụọ. Nkọwa ụwa fa nwere ụwa na eluigwe na ọkụ mmụọ. Ndị Igbo nwere nkọwa ụwa. Ndị Igbo nwere be Chukwu na be mmadụ. Ebe isi bịa ka ị na-echigha, ebe ị na-echigha ka isi abịa. Be Chukwu na be mmadụ. Ya na ịlọ mmụọ bụ ịlọchi na ịlọ ụwa, maka na ụwa ndị Igbo abụrụ ụwa ịfụrụ anya. Ọ dị ụzọ abụọ: ụwa mmụọ, ụwa mmadụ. Ekewali abụọ, ekewali abụọ. Ụwa mmadụ inweta ndụ, ụwa mmụọ anyị amarọ maka ya. Ya na ife niile anyị na-afụ anya n'ụwa mmadụ anyị na-akpọ ndụ nọ n'ụwa mmadụ, mana ụwa mmụọ ndụ ga-adị ya, mana anyị amarọ maka ya. Agwụ na-akụzili anyị, mana anyị mana dịka Igbo si gwa anyị, dịka agwụ si kụzili Igbo, dịka mmụọ ozi si na ya ga-abịa ka ya kụziela ụmụ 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 ha, great grandchildren, maka na ọnyanwa bụ gịnị? Ọnyanwa bụ nne anwụ, ọnyanwa bụ nne anwụ, ọnyanwa bụ nne anwụ akodi, ọnyanwa bụ isi ọra. Ọ sị na ya ga-abịa ka ya bịa kụzielu ụmụ dịka onye isi, onye nkụzi, mgbe fa na-asị, kedu na ịnọ, kedu ka anyị ga-esi nọ, kedu ka ebe anyị na-apụta ọlịlị ga-esi bụrụ ebe obibi, na anyị na-abịa bụ ebe a ịpụta ọlịlị, kedụzi ka anyị ga-esi mee ya ka ọ bụrụ ebe obibi, kedu ka anyị ga-esi nọ? O wee sị na ọ ga-abịa ka ọ bịa kụzie ya. N'ụwa ị na-ene anya bụ maka uto mmụọ. Ụwa mụ na gị nọ tata bụ maka uto mmụọ. Ọnya ka fa ji si na ebe a fa na-apụta ọlịlị na a ga-emezi ya ka ọ bụrụ ebe obibi. Maka gịnị? Maka uto mmụọ. Maka na ewezuga ya, mmụọ anọlụ deludu, onwero ife ọ ga na-alụ, onwero mgbago, onwero mgbada, onwero mgbanwe. Mana ọ ka ọ pụta ife ka o ji wee Gwa anyị maka abụọ abụwa. Site na abụọ o wee ife niile wee pụta, ife wee pụta, anyị wee fụọ n'ụwa anyị nwa wee pụta ụwa, wee na-afụ ife anyị na-afụta. Maka gịnị? Maka gịnị? Maka uto mmụọ, ka mmụọ wee nwee uto, ka mmụọ wee nwee mgbanwe. Ya na ọ bụrụ sọ mmadụ, ọ bụrụ sọ mmadụ ga na-eto, na-amụta, na-aba ulu. Etu a ka ọ dị mmụọ, etu a ka ọ dị ife ndị ọzọ dị iche iche anyị na-afụ n'ime ụwa, na ife na-agbanwe agbanwe. Ama ka ọcha nọ na ya adị onwe oge ga-abụ olue ọka ọgbanwee, ọghọkwa ife o si na ya wee pụta. Ama ka gị nwa na-ege ntị anọ, o nwekwa oge ga-elu ịkakwa ịgbanwee. Ama ka ụlọ ibi na ya dị, onwe oge ga-elu ọgbanwee. Etu a ka ife niile n'ụwa dị. Ya na ụwa bụ maka uto mmụọ, maka na ife ndị a niile mkpọrọ afa bụ mmụọ. O nwere ofu ife ịfụ n'elu ụwa na-abụrụ na mmụọ ka o si malite. O nwere ofu ife ịfụ n'elu ụwa na-esiro na mmụọ malite. Ọnya ka fa ji wee bọwaa lue na anọ. Ọ kọwala anyị ife ọpụta na ana bụ eke na oye na afọ na nkwọ, ife niile eji wee malite ife niile anyị fụ n'elu ụwa, ife niile bụ mbido ife niile anyị fụ n'elu ụwa. Na iwepụ ife anọ a, o nwere ife ị ga-afụ. Ya na okwu a maka uto mmụọ, kedu ife mmụọ ọnụnwa bụ? Ọ mmụọ ọnụnwa kafa kpọlụ na iteghete na ise anọ. Ọ mmụọ a kafa kpọlụ egwurugwu, egwurugwu, maka na anyị kwuru maka na si na akpọkpọ okwu m bụ ụna egwurugwu, egwurugwu. Kedu ndị bụ egwurugwu? Kedu ife o ji bụrụ ebe a ọkpọ onye egwurugwu? Kedu ndị bụ egwurugwu? Igbo gwara ya afafa. Igbo kpọọ fa afa, ọkpọ ọfa ndị ọkpụ na ndị egede. Igbo kpọọ fa ndị ọkpụ na ndị egede. Ọkpọrọ fa sọsọ ndị ọkpụ, ọkpọrọ fa sọ ndị ọkpụ. Ya na Igbo akpọrọ egwurugwu sọsọ ọkpụ, Igbo akpọrọ egwurugwu sọsọ egede. Mana anyị mana anyị na-ekwu okwu, anyị asị ndị mbụ na ndị egede, ndị mbụ na ndị egede. Mana olu na ite naanị ise na anọ, ọgwa anyị nọ ọkpụ na egede, ka anyị wee ghọta n'ozuzu oke na unye, oke na unye, oke na unye malite ndụ. Nke a ka anyị ji malụ na ịlọ mmụọ, ịlọ mmụọ, ịlọ mmụọ anyị na-enebaga anya na ise anọ. Ịlọ mmụọ anyị na-ekwu maka ya na ise anọ bụ ịlọ chi na ịlọ ụwa egwurugwu, ịlọ chi na ịlọ ụwa egwurugwu. Maka gịnị? Maka uto mmụọ, maka uto egwurugwu, maka uto mmadụ, maka uto mmụọ, maka uto egwurugwu, maka uto mmadụ, maka na uto mmadụ, maka na mmadụ ife a ịfụ, ife a gị nwa bụ, ife a gị nwa bụ, ife a mụnwa bụ, anyị na-eti aka, anyị na-akpọ afa na-enwero ife ọ bụ, bụ sọsọ ụnọ mmụọ nọ na ya, ebe egwurugwu nọ na ya. Egwurugwu na-ada agwụ agwụ, na-ada anwụ anwụ, anwụ anwụ, mana ife a ọ nọ na ya ga-agbalị. Ife a ọ nọ na ya bụ nwa mgbe nta, nwa mgbe nta, maka onye ọbụla, maka ndị na-eche na ị ga-ada tata, maka ndị na-eche na ị ga-ebufe ụzọ jebe. Maka ndị na-eche na anyị ga-anọ, ndị ọzọ ebulu ụzọ jebe, ọ mmadụ niile, anyị niile ga-elu ebe a. Ya na onwere onye ga-epu ọma ebe a. Ndị rapụ nya bụ ndị gafelugo, mana anyị nwa nọ tata bụ ndị kwụkwa na ya, bụ kwụkwa n'ọnụ ụzọ, na-agbago, na-achụ ogwugwu, na-achụ ogwugwu. Kwa ụbọchị anyị teta ụla, anyị a na-achụ ogwugwu, anyị a na-elu ogwugwu nso. Ya na mmụọ, ịlọ mmụọ bụ ịlọchi na ịlọ ụwa egwurugwu, ịlọchi na ịlọ ụwa egwurugwu. Ọfa na-eje echigha, ọfa na-alọ, ọfa na-echigha, ọfa na-echigha, ọfa na-alọ maka utofa, maka utofa. Mana fa lọ ụwa, fewele akpụkpọ arụ, fewele akpụkpọ arụ, feyile awọlọ, feyile awọlọ fa ga-eji wee nọnwụ ebe a, fa ga-eji wee nọnwụ n'ụwa. Ọ n'ime awọlọ a ka fa ga-eji na-enwe mmelita, mmekọrịta na mmekọrịta ibe fa. Ọ mmekọrịta fa bụ uto fa. Mana n'anya mmadụ, anyị afụ alụ, maka na nke a dị njọ, maka na nke a dị mma, maka na nke a fụrụ ụfụ, maka na nke a tọrọ ọchị. Mana egwurugwu ife o ji bịa dị iche. Ọ ma ụtọ ma ọchị, ọ ife ndị a ka ọ bịa ịmụta. Ọ sọọsọ site na awọlọ ka ọ ga-eji mali ya, nke dị ụtọ na nke tọrọ ọchị na nke fụrụ ụfụ na nke gụrụ akwa na nke dị mwute. Ọ nya kpata oge ji ile awọlọ, awọlọ ọ nọ na ya ama nnọte, ama nnọgide ebe a. Awọlọ ọ nọ na ya bụ nwa mgbe nta, maka na obele oge ọ ga-ekopụ awọlọ ka ọ wee mee gịnị? Ka ọ wee lọkwa chi, maka na ọ ga-echigha ya. Na anyị na-ekwu na be mmụọ na be mmadụ ka onye Igbo nwee, ka anyị ghọta na onye Igbo na-enwe be Chukwu na be mmadụ, na ọ ga-enwekwa mgbanwe, ọ ga-enwekwa mgbanwe etu egwurugwu si nwee mgbanwe. Egwurugwu ga-agbanwe wee nwee ike wee nọdụ n'ụwa, wee nwee mkpalịta na mmekọrịta ya na egwurugwu ndị ọzọ. Mana egwurugwu ka ọ nọ na ka ọ nọ n'ụwa, ọzọ afọ ọzọ ka ọ na-apụkwa n'ụwa, ochi ya osikwa ebe o si bịa, osikwa ebe o si bata na-apụ. Ọ rapụ afọ ọzọ a n'ụwa, ọ rapụ mmadụ ọ na-aza n'ụwa, wee gaba gaghachibekwa na be Chukwu. Ya na ọ ma nlue na be Chukwu zaa mmadụ, ọ ma nza mmadụ na be Chukwu. Ọ bata n'ụwa, ọ ma nza egwurugwu n'ụwa na be mmadụ, ọ ma nza egwurugwu na be mmadụ. Mana ofu njem a ka ọ nọ na ya. Olile, olile, olile bụ ọwa egwurugwu si ala ụwa. Olile bụ ọwa egwurugwu si ala ụwa. Dịka anyị si malụ na anyị na-akọwa onemi, anyị na-akọwa onemi maka gịnị? Na Igbo dị omimi. Dịka m si kwu, eji na sọsọ maka na igele ife Adaobi Ijele kwuo na nkọwa mbụ, chee na ịghọtasigo ife niile a na a ga-abịa kọwa n'izu nke ịbụa, n'izu nke ịtọ, na izu nke ịnọ, maka na anyị na-aga onemi. Mana ọ bụrụ sọsọ maka na Adaobi Ijele kọwalụ gị ka ị ga-eji sị na ịmụtasịgo ife niile, na ada amụtasị ya amụtasị. Ndụ awọlọ egwurugwu yi, awọlọ egwurugwu yi ị na-akpọ mmadụ enwero ike ịnọgide wee nwee ike ka egwurugwu wee ghọtacha ife niile ọbịa ebe anyị menụ, ọbịa ebe anyị mụta na be mmadụ. Ya na ofu awọlọ ezuro, ofu njem ezuro egwurugwu iji mụta ife niile. Ya na ngị nwa na-eche na ịbụ mmadụ, ịma nche na ị ga-anọ na nke a wee mụtasịa ife niile gbasara Igbo, maka na awọlọ ị na-akpọ onwe gị Ezuro ịnọpụta wee mụtasịa ife niile dị na okike na nkọwa okike nke ụwa nke ndị Igbo, maka na awọlọ nwere oge ya. Na ọ bụrụ na anyị na-ekwu maka agwụ agwụ, na agwụ agwụ na-akụwa maka njem, ọ na-akọwa maka njem, ọ na-akọwa maka Eke, ọ na-akọwa maka Oye, ọ na-akọwa maka Afọ, ọ na-akọwa maka Nkwọ. Ọ dị akọwa maka nwa Eke, ọ dị akọwa maka nwa Afọ, ọ dị akọwa maka nwa Nkwọ. Nke ọ na-akọwa maka nwa Oye. Isi na agwụ agwụ, ife bụ agwụ agwụ bụ Eke na Oye na Afọ na Nkwọ, maka na nwa Eke na mgbe orie yi awọlọ awọlọ fayi ama mbụ agwụ agwụ, maka na awọlọ nwere oge ọ ga-alụ. Awọlọ a ga-apụ ochiyakwa na Eke, ochiyakwa na Oye, ochiyakwa na Afọ, ochiyakwa na Nkwọ. Ọ nke akpata na egwurugwu ama nwe ike iji ofu awọlọ wee kọwacha, wee mụtacha njem ọbịa n'ụwa, wee nwetacha uto ọbịa inweta na be mmadụ. Ụzọ egwurugwu si abata n'ụwa bụ olile. N'oge gara aga, anyị kwuru maka olile, maka ụmụ ụmụ okike, ụzọ ụmụ okike si abata, ụzọ mụ na gị si abata. Mana tata ka ị na-aghọta na mụ na gị na-abata, anyị na-ekwu maka ya bụ awọlọ awọlọ egwurugwu yi, awọlọ egwurugwu yi. Awọlọ a egwurugwu yi bụ nyanwa ka mụ na gị na-akpọ Chika, Okechukwu, Uchenna, Ụzọamaka, Chinwe, Kafara, n'afa niile a na-aza aza, ma na-egwurugwu na-abata ya na ụzọ o si abata bụ olile. Mmadụ amansi olile bata, awọlọ amansi olile bata. Ụzọ olile si abata dị, ụzọ awọlọ si abata dị iche. Mana tupu ọ ghọọ awọlọ wee bata, ọ ga-arapụgodu be Chukwu. Ya na ọ rapụ be Chukwu, ụzọ ọ ga-ebu ụzọ gaa bụ olile. Ụzọ ọ ga-ebu ụzọ gaa bụ olile. Etu a ka ọ dị n'ọkpụ, maka na anyị ma na anyị kwu maka na ọkpụ na egede. Etu a ka ọ dị n'ọkpụ. Ọkpụ na-anabata egwurugwu n'ụwa, mana ọkpụ na-anabata egwurugwu n'ụwa, egwurugwu amansi n'ọkpụ bata n'ụwa bụla egwurugwu. Mba, ife ọ bụ bụ nwa, ife ọ bụ bụ nwa nwa. Ebe a ka ọ ga-aza nwa, maka na egwurugwu bụ nwa lọlọ ụwa, nwa lọlọ ụwa. Etu a ka ọ ga-esi bata, etu a ka egwurugwu ga-esi bata. Ọ bata, ọma nza egwurugwu, ọ ga-aza nwa, nwa lọlọ ụwa. Etu a ogwugwu olile si wee nabata ya, ọ na-apụ na be Chukwu site na olile. Olile anyị ma na ọnyanwa bụ ogwugwu. Etu a ka ọ ga-esi wee bata na ụwa, na be mmadụ, zaa nwa site n'ọkpụ ya. Na ụwa ọ na-abata bụ ebe ụwa izu. Ebe a ka nsogbu si wee dị, ebe a ka ọgba aghara si wee dị, ebe a ka mmebi si wee dị, ebe a ka ụgha ụwa si wee dị, maka na ọ na-abata n'ụwa, ụwa izu, ụwa egwurugwu si be Chukwu apụ, na-agafe olile wee na-abata dịka nwa. Ebe ọ na-abịa bụ n'ụwa. Ụwa ọ na-abịa bụ ụwa izu. Ụwa izu bụ ụwa ebe ogu na-achị, ụwa ogu. Ebe a ka ọ na-abịa ịmụta ife. Ọ ife a ka anyị ghọta na olileanya na nghọta okike ụwa nke ndị Igbo. Ebe a ka mmụọ na-abịa, ebe a ka egwurugwu na-abịa mmụta. Ebe a ka egwurugwu na-abịa mmụta, ebe a ka ọ na-abịa maka uto, ebe ogu ife niile kwu n'ogu na eke ga-abụ eke, na oye ga-abụ oye, na afọ ga-abụ afọ, na nkwọ ga-abụ nkwụ, na enu ga-abụ enu, na anị ga-abụ anị, na mmiri ga-abụ mmiri, na ikuku ga-abụ ikuku. Agwụ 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 na ana ga-adị anaghị ana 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 ana, na ife ndị a niile ga-anọ n'ebe na anwụ anwụ anwụ. Ọ n'ụwa a ka ọ na-abịa, ụwa izu na ụwa ogu. N'ime ụwa ogu, agwụ bụ isi, agwụ bụ onye ozi, onye nkụzi. Agwụ bụ nyanwa bụ n'ogu ife niile kwụ n'ebe ọ kwụ, na ọ da agbanwe agbanwe. Ọnya ka o ji bụrụ agwụ agwụ, anwụ anwụ, ana ana. Ya na ịkpọ ogu, ogu bụ nwere ife ọkwudo na ya ga-eme na ọ ga-abụ ogu. Ọ n'ụwa a ka egwurugwu na-abịa, ọ n'ụwa a ka egwurugwu na-abịa. Agwụ bụ onye na-abịa inye nkụzi na uto, ọnya na-abịa inye nkụzi na uto. Ya na ị na-anya n'ụwa mmụọ, ife ị ga-afụ bụ ụwa mmadụ, ụwa mmadụ, ife ị ga-afụ bụ ụwa mmụọ. Ya na ebe ofu jedebe ka nke ọzọ malite, ebe nke ọzọ malite ka nke ọzọ jedebe. Ife na-agbanwezi n'ime ya bụ awọlọ. Ife na-agbanwe n'ime ya bụ awọlọ. Egwurugwu na-abịa eyi ka ọ wee nọrọ n'ụwa nke mmadụ, wee zaa mmadụ site na nwa, n'ịkpọ nwa, maka na ọma nọ n'ụwa mmadụ, ọma nọ n'ụwa mmadụ dịka egwurugwu. Ya nọ njem a bụ njem agwụ agwụ, njem ana ana, njem anwụ anwụ. Ọ be Chukwu, be mmadụ, be mmadụ, be Chukwu. Nwa egwurugwu, egwurugwu, nwa mmadụ, egwurugwu, egwurugwu, mmadụ, mmadụ, egwurugwu, egwurugwu, mmadụ. N'ime ụwa izu, dịka o si dị na mmụọ, dịka isi ọra gwara anyị ka o si dị n'ụwa be Chukwu, etu a ka ọ ga-esi dị. Ọ ya ka eji nye Igbo ife niile wee gbuelu gịnị? Ikenga. Ikenga wee nye, wee sị na ife ị ga-eji na-aga, na ife ị ga-eji wee, na ife iji nke a dịka ngwa agha izulu ọlụ, mana ị ga-eweta ngwa agha ya ejiri onye abụ ọlụ. Ikenga e wee bịa n'ịtọ kwuo maka ikenga, abịa n'ise kpọọ ya ụbala ikenga, ka ị wee nọnwue, ka Igbo wee nọnwue, ka egwurugwu wee nọnwue. Abịa n'isii kpọọ ya ikenga na abụ. Abịa n'ite naanị ise anọ akpọọ ya ikenga ịtọ, ikenga ụzọ ịtọ, ikenga ụzọ ịtọ. Ya na nwa malitelu mmadụ, ọ site na nwa ka mmadụ si malite, mana anyị ma na nwa bụ egwurugwu, mana ọ nọ na ụwa mmadụ, ịma mkpọzi ya egwurugwu, ị ga-akpọ ya nwa. Ọ nke a kpata na Igbo ga-enyekwa gị ofu ife a enyekwa gị n'ọgụ ọnụ na egwurugwu ọ nọrọ na ụwa nke mmadụ wee lue nọ n'ebe a ụbọchị 18, 28 days, 28 days, 38, 28 nyelu gị ili iji wee kọwaa na ili a na ọ rapụna, na ọ kewana ya na be Chukwu, ekewana, na o tozuena ịkpụ ya mmadụ, na o tozuena inye afa mmadụ. Maka na tupu o lue n'ebe a na ịkpa nye ya afa, maka na ọ ka bụ egwurugwu si ife ị nwere ike ịkpụ ya bụ Eke, maọbụ Oye, maọbụ Afọ, maọbụ Nkwọ, Nwankwọ, Nwaeke, Nwaoye, Nwaafọ, maka na ọgbọsi egwurugwu o ji bata. Mana ichelu ka o lue 38 bụ ụbọchị olilu, ụbọchị ọ gafere 9 na nke ụwa be Chukwu wee nọdụ ebe a, inyezi anya afa. Ị nweziri ike kpọọ ya nwa Eke, nwa Oye, ọ bụrụ afa awọlọ egwurugwu yi, ọ bụla afa inyelụ egwurugwu. Ị nweziala ike kpọọ ya Chudi, ọ bụla afa egwurugwu yi. Ya na ọ ghọọ na mmadụ site na nwa ya, na nwa malite mmadụ. Uto nwa, uto nwa iji wee kọwaa ebe o si bịa na o site n'egwurugwu. Mmalite ya bụ gịnị? Ini alọ, alọ nwa na ana anaghị ana, anaghị ana, na ọda ana ana, anaghị ana, ọda agwụ agwụ, agwụ agwụ, ọda anwụ anwụ, anwụ anwụ. Ya na ị ga-ewelụkwa ife o ji bụla egwurugwu tinyekwu ya n'ebe ebe ọ kwesị ịdịnụ. Ị ga-eni ya n'ana. Ini bụ nyanwa bụ ogwugwu. Ogwugwu bụ ini. Dịka m si kọwaa n'oge gara aga, na ogwugwu na-akpa agwa dị iche iche, na ọ nwere afa dị iche iche, ọ nwere afa dị iche iche. Ya na ekwukwa maka ogwugwu, anyị ekwukwa maka ini, anyị ekwukwa maka olile, ofu ife a. Ya na ini bụ ogwugwu. Iwekwala alọ nwa tinye ya nie ya n'ana ka ọ wee malite na ọ baa na awọlọ mmadụ. Inye ogwugwu, itinyekwu ya n'olile, inyeghachikwu ya olile, maka na onye anwe na onye ama ọ ụzie ka o si bịa, ụzọ a ka ọ ga-esikwa wee lọ mmụọ, wee lọchi. Ụzọ a ka ọ ga-esikwa wee lọchi. Ya na awọlọ, awọlọ nke ị na-akpọ anụ arụ kpuchilu kpuchilu egwurugwu bụ ife nwa ji eto na-aga. Mana alọ ama nso nwa na-aga, alọ ama nso nwa ghọọ mmadụ. Awọlọ ga-eso nwa ghọọ mmadụ, awọlọ ga-eso nwa ghọọ mmadụ wee na-eto na-aga, maka na awọlọ a ka egwurugwu ga-eyi wee ghọọ mmadụ. Mana ife egwurugwu ji bata ị na-akpọ alọ, ọma nso nwa na-aga, ọ ga-echi ya kwa. Ị ga-enyekwu ya olile, ị ga-etinyekwu ya na ini, ị ga-etinyekwu ya n'ogwugwu. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelie. Ya na alọ na ini ga-abụ ifefa bụ, Mana nwa na awọlọ ga-anọ na mmadụ maka uto na mmụta nke egwurugwu, maka uto na mmụta nke egwurugwu. Ya na nwa ị na-ene anya ga-enwe uto, uto a tupu o wee bata na mmụta, tupu o lue na mmụta, maka na agwa anyị maka ikenga ịtọ, ikenga ụzọ atọ, na ikenga ụzọ atọ a bụ ite naanị, ise na anọ, ise na anọ. Ebe a ka mmụta ya na ozuzu ga-abịa na njedebe. Ife niile ọ na-amụta kamgbe o si na nwa wee na-eto, ebe a ka ọ ga-abịa na njedebe. Ọ gafee ebe a, nwezi ife ọzọ ọ ga-aga. Ebe a ka ọ ga-eyipụ awọlọ, ebe a ka ọ ga-eyipụ awọlọ. Mana tupu o yipụ awọlọ a, tupu o lue na ute a, tupu o lute na ute anyị na-ekwu maka ya, ọ ebe a ka a nọ wee gụghalị ya maka ọgbọ. Ọgbọ ya ka anyị ghọta ya na ọgbọ abụrụ sọsọ na mmadụ dị arọ 10 ma ọ na arọ oru arọ. Ọgbọ nwere ife ọ na-akọwa. Ọ na-akọwa mpụta ife ikenga, ọ na-akọwa ikenga ịpụta ife, ikenga ịgba ife enu na ndụ mmadụ. Otu ọgbọ ya na ọgbọ ga-amalite ikenga, maka na anyị ma na ikenga nke mbụ na mmadụ bụ ikenga nwonye. Ikenga nwonye bụ mmalite mbụ, mana nke a bụ ebe mmadụ na-achọ ka bụ nwa onye ọ ka na-agba bọyị, ọkara mara akara aka ya, ọ ka na-achọ onwe ya achọ, ọkara onwe mmụta, ọkara onwe mmụta zuru oke, ọkara wee elu n'ife eji mmadụ eme, ọkara wee elu n'ịkwụrụla onwe ya, kwuela onwe ya, a ka na-azụ azụ ya. Na ebe a na mmụọ ka na-azụkwa egwurugwu, egwurugwu ka nọkwa n'uto, maka na mmadụ ka o ji akpa agwa, awọlọ mmadụ ka o ji akpa agwa. Ebe a ka o si enwe mmụta na uto, awọlọ mmadụ ka o si enwe mmụta na uto. Ya na ite naanị na mgbe ọ nọ n'ọgbọ, ife ọ na-akọwa bụ na ọ gago olugo n'isi na mmadụ nwa onye wee pụta n'ịbụ onye ọ bụ, wee pụta n'ịchawapụta ikenga nke nyanwa. Ọ bụrụzi ikenga nwa onye na ikenga nyanwa, ịkọwazi ife ọbịa n'ụwa imenụ, izikobe ife ọmụta, ife niile ọ na-amụta site na nwa wee lue n'oge a, maka na ọmụta ga-eme ka ikenga ya wee pụta ife. Ya na ị nwee ike isi na ọgbọ bụ mmalite ọgaranya, mmalite ọgaranya site n'ịghọta ọgbọ, maka na ọ n'ọgbọ ka ọ ga-eji wee nwee okwu ọnụ. Ọ n'ọgbọ ka ị na-enekwasị anya na olugo ife eji mmadụ eme. Ọ n'ọgbọ ya na ikenga ọgaranya bụ izikọ akara aka, ịba ọgbọ. Otu ọgbọ bụ ịkọwa na ezue na m ife eji mmadụ eme. Nke a na-ezikọ na akara aka, akara aka m na aghọtago m ya, aghọtago m ụwa, aghọtago m ụwa kịta ka mma ife m bịa imenụ. Aga m anụ nwaanyị, aga m alụ ụlọ, aga m amụta nwa, aga m eso na ndị na-edozi ụzọ, aga m eso na ndị na-ekwu maka ka obodo ga-esi dị mma. Ya nọ ebe a ka mpụta ife, ebe a ka mpụta ife ikenga ga-agba ife enu ya na akara aka ya. Na ebe a ka ikenga na akara aka gbalụ ndụ nọlụ n'ofu, maka na mmụta abịago, nghọta abịago, nghọta apụtago ife. Akara aka ị na-aghọta n'ọgbọ bụ Ga-bụ nyanwa ga-akọwa etu ọnọdụ gị na ọgbọ ga-esi wee dị, etu ọnọdụ gị na ọgbọ si wee dị. Ọnya kpatara na ndị Igbo emere ọgbọ ka ọ kwụrụ ofu ebe. Ọgbọ akwụrụ ofu ebe. A na-ekpokọ ọgbọ ekpokọ, a na-ekpokọ ọgbọ ekpokọ. Ọgbọ abụrụ akwụrụ ofu ebe. Ọgbọ abụrụ maka na-amụ gị na 2023 maọbụ na-amụ gị na 1950. Onye ọbụla amụ na 1950 abụla unu abụla ọgbọ. Mba, ọgbọ nwee ike ịbụ ndị amụ na gịnị? Ọ bụrụ na ị sị nọ 1950, ịma na o nwee ike ịmalitele na ndị amụ 1946 wee lue na ndị amụ 1950. Ya na a na-ekpokọ ya ekpokọ. Mana onye amụ 1950 nwee ike si, maọbụ onye amụ 1951 nwee ike n'ọnwụ ya agbụ ya anya ebe ọzọ ekpokọ 1951 to 1954 or 55, ọ sị mba, na ọgbọ a ya nọ na ya, na ya adịghị na fa adịghị eme ọfụma, na fa adịghị eme ọfụma, na nyanwa na nghọta uche n'echiche nkie na amamifie na utie na ya akalịlụ ndị ọgbọ a, maka ifie na ya ga-alịta n'ọgbọ maọbụ iligo n'ọgbọ. Kpọọ onye iligo n'ọgbọ ka ọ dabụ na ịlịda, mana iligo n'ọgbọ a bụ ịlịda. Maka gịnị? Na ọ na-arapụ ọgbọ ndị ọ nọ na ya. Ọ bụ na 19 2023, mana ọ kwesịrị ịnọ na ọgbọ 20 1919, nyanwa bụlụ ndị amụ 2020, 19, sorry, 1918, 2018, 2018, 19, 20, 21, 22, ọgbọ ebe ekpokọrọ ọgbọ na. Mana nyanwa na-amụlya 2023, na ọ kwesịrị ịnọ n'ọgbọ 23, 24, 25, 26, mana ọ na-ego ọgbọ ndị a anya onwe ya egwu ya na ikengi agbala ife pụtala ife na nghọta ya na akala aka ya dị omimi, na ya ghọta ụwa karịa ndị anya na ya nọ n'ọgbọ. Ọ drop down, ọga n'ọgbọ ndị 2018, 19, 20, 21, 22. Ọ jee sịfa na ya chọọ ịnọ n'ọgbọ fa. Maka gịnị? Na ndị Igbo gwara anyị na nwata kwa aka osoro ọgaranya lie nne. Ife ọ na-akọwa bụ na mmụta ka eji eto, na mmụta ka eji eto, mmụta ka mmụọ ji eto, mmụta ka mmụọ akara aka mmadụ ji apụta ife, mmụta ka akara aka mmadụ ji apụta ife. Ya na okenye abụrụ sọsọ na onye elue na 200 years ofu okpukpu. Mba, nwata nwee ike ịbụ okenye maka ifi amamife na echichi. Ọ etu a ka Igbo si kọwala anyị ya na mmụọ nwelu mmụọ nọ n'ọgbọ. Ọgbọ mmadụ nọ n'ọgbọ na-ezikọ nghọta mmụọ egwurugwu bịala ụwa ife ọ na-amụta. Ya na mmụta dị n'iche n'iche, mmụta dị n'iche n'iche. Mmụta dị n'iche n'iche. Emere ya sọsọ n'ọgbọ maka na ọgbọ gị dị bụ nke a n'ifi nke a na mmụta gị ga-ejedebe ebe a. Mmụta gị nwee ike ka ọgbọ isi na ya pụta, ị gaa n'ọgbọ ka anyị ọgbọ tọọ unu ịbanye, maka na etu Igbo si mee ka anyị ghọta ya, maka na nghọta abụrụ ofu, mmụta abụrụ ofu, maka na egwurugwu bịalụ ụwa fa niile nwelụ ọgbọ dị iche iche fa nọ na ya. Ya na a na-egrade mmadụ, a na-egrade mmụọ. Mmụọ abụrụ ofu, ofeke mmụọ abụrụ ofeke mmụọ. Dịka anyị si dị akọwa n'oge gara aga, anyị na-ekwu maka olile, ịkwacha ụzọ, ịkwacha ụzọ, na ị ga-akwacha ụzọ, ị ga-akwacha olile ka mmụọ ndị eze wee bata. Ọ bụrụ na ị kwachara olile Kedu ndị ga na-abata? Mmụọ ndị aṅụrịma. O nwero ka mmụta mmụọ aṅụrịma ga-esi wee ya na mmụọ ndị eze ga-ara. Ọ fịala arụ, mana enwe ike ọlọ ụwa o si n'egwurugwu lọọ ụwa, bata n'ụwa na mmadụ ịfụ a dịka nwa, ịfụ a dịka nwa. Mana nwa anyị fụli abụrụ nwa ka anyị kpọọ ọnya ụmụaka na-abụ lọrọ ụwa, egwurugwu na-abụ lọrọ ụwa. Mana nke bụ ụzọ lọ ụwa bụ mmụọ aṅụrịma si n'ogwugwu ụzọ a na-akwa ụwa a na-akwachara akwacha wee bata. Mana ọ nọọla n'ụwa a, ee, wee lue gịnị, 50 years. Mana mmụọ nke ọzọ na-abatanụ abụlụ gịnị? Ọbụlụ ọbụlụ nke o bu ụzọ bata ya, nke younger one na-abata. Mana younger one bata na-abụlụ gịnị? Egwurugwu eze teghete rapụrụ ụwa zuru oke wee were amamife na-abata. O nwee ike dị 10 years, mana ọ ka nke a dị 50 years mala ife. Ị na-efe anya na akparamagwa, ị ga-afụ. Ị na-efe na omume anya, ị ga-afụ ya. Na ọgbọ Igbo bụ na anyị na-aba n'ọgbọ, maka na ọgbọ ka anọ ka mmadụ nwa Igbo bịala ụwa egwurugwu batalụnụ dịka mmadụ zaa nwa wee na-eto n'utie ka ọ ga-eso wee baa n'ọgbọ. Ọgbọ anyị ma na ụmụ nwoke na-aba oke na ndị ọkpụ. Ọgbọ fa bụ gịnị dị iche? Ọgbọ ọkpụ dị iche, maka na ndị a bụ ụmụ eke, ụmụ eke nwanyị. Nhazi fa dị iche na-adị enyefe ọgbọ, adị enyefe ọgbọ. Ọgbọ fa ga-abụ ọgbọ fanụ adị ọgbọ dị fanụ na ya, mana adị enyefe ọgbọ, maka na site na mgbosi bulu gboo fa na-afụ nsọ fa, fafụ na ara nsọ fa, fa abụlụgo okenye. Fafụ na ara nsọ fa, abụlụgo okenye. Fa pụtana, fa ezuena. Mana ọ bụrụ ya maka na ọ fụgo nsọ na o zuena, ọ bụla ya kpata na nghọta na akala aka ya apụta na ife. Mba, ọ ka ga-agakwa ife ndị oke na-aga. Ọ ka ga-agbakwa odibo, ọ ka ga-atụgharịkwa, ọ ka ga-esikwa na nwunye wee pụta n'onye ọ ga-abụ nye. Ọ ka ga-elu mgbe ọ ga-ezu oke, akala aka ya pụta ife, o wee kwuo onye ọ ga-abụ ya. Na ọgbọ bụ mmalite ikenga, mmalite ọgaranya, izikọ akala aka. Ọgbọ akwụrụ ofu ebe. Ọgbọ ga-agbanwe site na amamife na mmụta, maka na ọ ife egwurugwu bịala ụwa, ọ ife ọ bịa n'ụwa imenụ mmụta. Mmụta abụrụ ofu mmadụ na-aba adịghị aghọta n'ofu ofu etu. Mana ọ bụrụ maka na nke a bụ nwata, nke a bụrụ okenye, ka amamife ji akali. Mana anyị ma na amamife okenye kwesịrị ịkali, maka na ọ mụta n'ọnụ ndị egwurugwu, ndị pụgola apụ n'ime ụwa izu ya. Na ụwa izu na mmụta abụrụ ife ofu onye. Ọnya ka Igbo ji wee ka agwụ ji gwa anyị na ọ ka ọ dị na mmụọ ka ọ dị na mmadụ. Ọnya bụ isi ọra ya, na isi ọra ka isi ofu na ọra ka ọra ka malụ. Ọnya ka nwa bekee ji wee sị na ndị Igbo na ndị Afrịka ndị ọzọ nwee oral tradition. Mana anyị nwa ghọta bekee, ghọta oyibo, si na-asị na ọ bụrụ oral tradition, no, a living tradition, a practicing tradition. Ị na-eme ya, ị na-amụta ya. Ọ bụrụ ife a na-akọ akọ ya na Igbo abụrụ ife a na-akọ akọ, nọ ife a na-ebi ebi. Ọ ịbanye iwe malụ. Ịba, ọ bụrụ na ị nọrọ n'otu, ịma mma ife gbasara otu. Ọ bụrụ na ị bara n'otu, ịma mma ife gbasa afa. Ọ bụrụ na ị lụrọ n'ọgbọ, ịma mma ife gbasa afa. Ya na ụwa a na-eme eme, ọ bụrụ ụwa a na-ekwu ekwu, ọ bụrụ ụwa a na-akọ akọ. Ọ maka na nwa bekee bịa kọọ nke ya akọ, ndị Igbo, ndị ofeke mmụọ na ndị Igbo, ndị egwurugwu silu bịalụ yọlụ ụwa, si oke ka ụmụaka fa jee ka fa mụta ụwa nwa bekee, ka fa wee bịa kọwalụ ndị Igbo na ka ọ dị. Mana ndị fa zipụ bụ ndị ofeke mmụọ, maka na ịghọta na mmalite Igbo na bekee na ndị Igbo zipụ ka fa jee mụta ụzọ bekee bụ ndị na-ada eme ọfụma, ndị agụpụrụ agụpụ n'obodo, ndị agụpụrụ agụpụ n'obodo maka ifi ajọ omume fa, na ndị ụmụaka ndị na-adịrị ume, ndị na-enwere ume, ndị na-ada mba, ndị na-ada mba. Asị ngwa ka akpọje nka na ọ bụrụ dike, ọmaghị dike, ka ọ jee mụtagodo ụzọ ndị a, maka ifi efalue ghọọ mmụọ faje ịchụnụ wee bata wee tụgharịa ụwa izu ndị Igbo, ọ ghọọ ụwa nwa bekee, ọgba aghara wee dị. Ya na egwurugwu pụ unu ga-echigha, egwurugwu pụ unu ga-echigha. Ọ bụrụ na egwurugwu eze apụa, o chighata n'eze, amamife o ji bụla eze ga-adị. Ọ bụrụ na ọ bịara mmụta, ọ bịa nkụzi. Ọ bụrụ na ọ bịara mmụta, ọ bịa nkụzi, maka na ife Igbo nwere bụ ụwa na-abụ be Chukwu, be mmadụ, be mmadụ, be Chukwu, be Chukwu, be mmadụ, be mmadụ, be Chukwu. Ya na ọ ga-abịa. Ọ bụrụ na ọ bịara mmụta, ọ bịa nkụzi. Mana ọ bụrụ na egwurugwu ofeke na-abata, ebe ọ ka ga-aga erikanụ, maka na aṅụrịma o jipụ ka dị ya n'arụ, mba ọ na-ada ka dị ya n'arụ, ntụ na aghụghọ o jipụ ka dị ya n'arụ. Ya nọọ ife o jiri ụwa ka ọ ga-enye ya, ọ ma nye ya ife ọzọ. Mana anyị ma na ogwugwu, anyị ma na olile na-ada akwachi ndị Igbo ada akwachazi ya, maka ifi ndị bụ ụzọ wee pụ ka fa jee ghọta okike na nkọwa ụwa nke nwa bekee, wee webata ife ndị a n'Igbo, wee sị ka akwachadebe ụzọ, ka akwachadebe ụwa, maka ifie mmụọ na-abata, egwurugwu na-abata bụ egwurugwu ndị aṅụrịma na ndị ofeke na ndị dalụ mba. Ọgba aghali wee kalịa n'ala Igbo, maka na onye ọbụla ma, onye ọbụla ma, including dibịa, including dibịa kwesịrị ịbụ nyanwa somalụ, mana ọ marọzi, maka na dibịa bata anụ bụ dibịa nke kweta na nwa bekee, na nwa bekee bụ isi ndị dibịa. Ọ ghọtarọzi ka ife niile si wee kwụlụ. Ọ ghọtarọzi ka ife niile si wee kwụlụ, ife wee na ife wee mebie. Ọ bụrụ sọsọ maka na ndị Igbo nọ n'okpuru nwa bekee, ọ bụrụ sọsọ na maka na ndị Igbo nọ n'okpuru nnukwu obodo Naijiria ka ife ji wee dị njọ n'ala Igbo. Mba, ọ maka na ụzọ mmụọ si abata na-akwachara ya akwacha. Ajọ mmụọ ndị aṅụrịma, dịka anyị si kwuo, ga anyị na-ekwu maka ịkwacha ụwa. Kedu ndị ị ga-afụ n'ebe ụzọ na-adịrọ mma, ebe ụzọ chiri echi? Ị ga-aga ya, ị ga-aga ya n'abalị ma ị bụrụ nwaanyị? Ị ga-aga ya n'abalị ma ị bụrụ nwoke? Ị ga-aga ya n'abalị na ị bụrụ nwoke nwere ego? Ụjọ ama ntụ na ndị ntọ ya atọle? Ụjọ ama ntụ na ndị nnapụ nọ n'ebe a? Maka na ụwa na-akwachara ya akwacha, adịghị enenyezi ya anya, o wee luchie. Etu a ka ọ dị na mmụọ ya na otu ọgbọ anyị na-ekwu maka ya bụ echichi, maka na ebe a ka ikenga na-apụta ife. Ebe a ka ikenga na-abịa ịgba ife enu, ebe a ka ikenga na-ezu ezu, ebe a ka onye Igbo na-ezu na ịtọ na ịtọ na ịtọ na teghete. Ya na mmalite ozuzu e bụ ịba otu ọgbọ. Ebe a ka ọ nọ wee nwee okwu ọnụ, ebe a ka ọ nọ wee nwee "I am", abụ m onye dị etu a. Ọ site na abụ m onye dị etu a, ọ na-akụwa na amalụgo m onye mbụ. Akwụrọzi m n'okpuru nne m, akwụrọzi m n'okpuru nna m, akwụzi m n'ọkpa m na-abụ wee na-ekwulu onwe m ka m wee solukwuelu obodo. Etolugo m n'ife eji mmadụ eme. O si n'otu ọgbọ baa n'echichi, ma ọ bụ ọkpụ ma ọ bụ egede, maka na ama na egwuru bụ ọkpụ na egede. Ya na ebe a na-ekewara ekewa, dịka anyị si ghọta na mbanye n'otu ọgbọ oke dị iche na mbanye n'otu ọgbọ ọkpụ. Na anyị ma mgbosi ọkpụ baa n'otu ọgbọ. Ya na echichi ka anyị na-aghọta na echichi a bụ nghọta onwe na akala aka. Ịma nnọkọta nwee echichi na ana Igbo ma ọ bụ na ọgbọ ya akarọpụta, ọgbọ ya akarọpụta. Ife ị na-aza bụ afa amaka ikwu. Ọ bụrụ na ị karọpụ ọgbọ, ife ị na-aza n'afa bụ afa amaka ikwu. Afa nke mbụ ị na-aza bụ afa enye gị, enyelu nwa mgbe nwa a dị oru arọ na asatọ, 28 days, eji wee kachibe kachibe. Ebe a ka akachibe ụwa Chukwu, nabata ya n'ime ụwa mmadụ, ka enisila alịa na ana, ka enisilu enyesilu ndị nwe egwurugwu alọ iji gwafa nekwa alọ na ya ekwugo na nke a bụ nke unu. Arapụzi anya na anụ arụ na awụla oyi oyi awụla 28 days, akachibe anya, akachibe anya. Anyị achọrọzi ịfụ ụkwụ a n'ini ọzọ, anyị achọrọzi ịfụ arụ a n'ini ọzọ. Onwezi ife jikọ ọnya n'ini, sọọsọ ife jikọ ọnya n'ini bụ ịchụ aja, aja ndụ, ịgba aja ndụ ka ọ wee zọlisi onwe ya. Ya nọ n'ichichi a ka ọ ghọtalụ onwe na akala aka. Iche maka echichi, iche maka echichi bụ iche o kịta aghọtago m, aghọtago m onye m bụ, aghọtago m akala aka m. Maka na onye nọ n'ọgbọ na-aṅụ mmanya na-adanye n'ime gọta, ọ na-echi echichi, maka na echichi bụ echichichi, akala aka ịpụta ife. Maka na ọ na ite naanị na ise na anọ bụ ebe onye Igbo nweta nghọta na mmụta, bụ ebe a ka egwurugwu mụtalụ site na awọlọ mmadụ awọlọ onye Igbo yi. Ebe a ka ọ pụtabago ife wee nwebe nghọta na mmụta na mmadụ bụ chi ukwu, na mmadụ bụ chi, na chi bụ mmadụ. Ya na ọ ga-eso n'onye okike, ọ ga-esonye n'okike, ọ ga-esonye na ndị na-akwụwa ogu, ọ ga-eso na ndị na-eme ka ife dị mma. Ọ ma nso na ndị na-egbu isi, ọ ma nso na ndị na-atọ mmadụ, ọ ma nso na ndị na-agafe aṅụa mmanya fa adanye n'ime gọta, ọ ma nso na ndị na-eje na night club apịa ụmụ nwaanyị aka n'ala. Kịta o nwee na nsọ, maka na ozue na-ezu, o nwee na nsọ. Ọnya bụ echichi ka ọ na-aba n'echichi, ka ọ ma na kịta na ndụ a niile ga-enwe nsọ, e ga-enwe ife ọ ga-eme na ife ọma na-eme. Ya na echichi bụ ịghọta onwe na akala aka. Ebe a ka nsọ si dị, ka akala aka wee gbaa ife enu karịsịa. Ya na nghọta onwe, nghọta onwe bụ ntozu onye Igbo, ntozu onye Igbo. Nghọta onwe bụ ntozu onye Igbo. Onye Igbo tozue, onye Igbo tozue, ọghọta onwe, onwe nsọ. Ọtụtụ ndị ma ndị be ama nghọtazi ya, fa ma nghọta ọnya a, maka na ya na fa nụrụ n'ofu mmụọ. Mmụọ egwurugwu nke agbala ife enu esigo n'egwurugwu ndị nkịtị pụọ. O sigo n'egwurugwu imilikiti ka akpọ pụọ, ọ nọzi n'egwurugwu one na one. Sọọsọ ife ọ bụzi bụ ife onye na-eme eme, onye na-emepụta emepụta. Mana ndị na-adịghị emepụta ama nghọta ya, maka na ọnwụ ya achawana, ife ya achawana kalịa, amamife ya achawana kalịa ebe ndị na-ekwu maka ya nọ. Ya n'ebe a ka o tozuru etozu. Ntozu, ntozu, ntozu mmadụ na okike na nghọta okike ụwa nke ndị Igbo bụ ichi echichi. Ichi echichi a bụ iso chi alụ, osochi eme. Ichi echichi bụ iso chi alụ, iso chi eme. Ya na iso chi alụ, iso chi eme, tupu akala aka na chi apụta ife, ọ ga-enwe nsọ. Echena na ndị ofeke ga-aghọta, echena na nne gị na nna gị ga-aghọtazi, echena na ụmụnne ga-aghọtazi, maka na ọnọdụ adịgo iche. Oche ị nọ na ya adịgo iche, oche mmadụ anọ na ya adịgo iche, maka na kịta ka mmụọ lọlọ ụwa, ka egwurugwu bịa n'ụwa na-agba ife enu. Ya na ndị a nọrọzi n'ofu ebe, ya na fa ama nghọta. Mana ọ ga-eso na ife na-eme eme, ọ ga-eso na onye na-eme eme. Onye a bụ ichi echichi, onye a bụ ichi echichi, onye a bụ na ochie na na ọ nọ n'echichi. Ya na echichi bụ ikenga ọgaranya, ikenga ọgaranya. Ọ n'ebe a ka ọ ga-esi pụta na ikenga a amụwanyena ịtọ na ịtọ na ịtọ, na ikenga a amụwanyena ịtọ na ịtọ na ịtọ. O ikenga ọgaranya, ọnya ka ọ ga-eji chi echichi, maka na o nwere ife ozugo, o nwere ife ozulu ozugo ka emee. Okwu ekịta na-aba ulu, ọ na-ada ụda. Ya na ikenga ịtọ a, ikenga ịtọ na ịtọ na ịtọ anyị na-ekwu maka ya, ikenga ọgaranya bụ mmadụ 54. Ebe a ka wọlọ, ebe a ka wọla egwurugwu ji akpa agwa, ebe a ka wọla egwurugwu ji nọ n'ụwa, ebe a ka wọla zulu, ebe a ka ọ ghọta, ebe a ka egwurugwu a na-apụta. Ọ n'ebe a ka egwurugwu a na-apụta, maka na ebe a ka ọ ghọọ mmadụ ise anọ, 54. 54 bụ teghete, 54 bụ teghete, teghete. Ebe a ka ọ bụ mmadụ teghete, mmadụ teghete bụ egwurugwu, mmadụ teghete bụ egwurugwu. Ejena ka gị na ya gbaghasịba. Mmadụ teghete bụ egwurugwu. O sochi eme. Ọ bụrụ ife ị na-afụ ka nyanwa na-afụ, ọ bụrụ ife ị na-aghọta ka nyanwa na-aghọta, ọ bụrụ etu i si afụ a ka nyanwa si afụ a. Ọ bụrụ ife ị na-afụ fụ alụ tie na alụ eme ka ọ na-afụ, maka na ọ nọ na ebe ọ nọ dị iche. Ọ na-apụzi apụ. Ọkwa ije ọ na akwụkwọ, ọkwa ịmụtasịa, pass ya out, ị pass ya out, you move on. Ịma ntọna ya ya na mmadụ teghete na-apụzi apụ. Egwurugwu ọ na-apụzi apụ. Ebe a ka egwurugwu si alọghachi na chi, ebe a ka ọ na-alọghachi, ebe a ka isi nweta ịlọghachi na chi na mmụọ. Ebe a ka ọ ga-esipụ. Ọ bụrụkwa na ndị na-eluru ebe a ama mpụ, onye ọbụla ga-apụ, mana nke a eluena n'isi njedebe. Ife ọbịa ịmụta nlọghachi ya eluena. Kedu ebe ọ na-alọghachi? Akwa sị nọ ịlọ mmụọ, ọ na-alọzi mmụọ. O sikwa ogwugwu, maka na ebe a ka enyere ya alọ ọfọ ya na ogu ji gba ndụ ana ana agwụ agwụ na anwụ anwụ. Ọ ga-esikwa ebe a wee pụ. Ị ga-etikwu ya n'ini, ịma mgbu ya ọkụ. Igbo ada agba ọkụ. Ọ ga-abakwa n'ini, ị ga-enyekwu ya ogwugwu, ọ ga-abakwa n'olile. Ebe a o si bata ka ọ ga-esipụ, ka o wee chighaa n'ebe na be Chukwu, ka o wee chighaa na be Chukwu. Ọnya kpatara na onye Igbo na ọkụ gbagbuo anya, onye Igbo na mmiri lie anya, Igbo ga-enilili ya eni. Ọ bụgodo na afụrụ arụ a, maka na Igbo gwara na ife a na-afụrụ ka emebu ọnwụ. Ajụta ajụta mmụọ ya, ewele osisi ojoko ewee nie ya. Maka gịnị? Na alụ ya ababugoli na ana mbụ, na alụ ya ababugo n'ini ya, na ọ ga-echi ya kwa n'ini ya wee chighaa na ebe na be Chukwu. Kedu ife ọ na-eje ebe anyị menụ? Maka na ozi ka ọ bịa n'ụwa. Ọ gwa ya n'ụwa bụ ọlịlị. Ị na-aga ịpụsị ọlịlị, ịnata mgbe ị pere mpe, nne gị ajụ anyị ka ekwanụ ka o si jee. Ịfụkwa ọmama Chiedu mgbe ilo arụ adịkwa ya, nwanne ya nwaanyị nke a si n'ụlọ oyibo a na-anụkwu onu ọ nata ya, na ị ga-aza azịza. Mana ọ bụrụ ka nwa bekee si kwuo na nkọwa ụwa nke nyanwa, ọ bụrụ azịza nke iji ọkụ mmụọ na eluigwe, mba. Azịza nke anyị na-aza bụ ịkọwa ife ịmụta, maka na uto mmụọ, maka na oge echi ya kwa, oge echi ya kwa. Ọ bụ na o chighaa, ọ bụ na ọ lọkwa ụwa ọzọ, ọ bụ na ọ nọrọ na mmụta, ọ nọrọ na nkụzi ya, na ọ na teghete ka onye Igbo zuru oke. Ọ na teghete ka onye Igbo zuru oke. Ọnya ka o ji bụrụ mmadụ teghete. Ebe a ka o nwere ike nga ịtọ ịtọ na ịtọ na ịtọ. Ebe a ka ọ bụ osochi eme, ma ọ bụ ọkpụ, ma ọ bụ egede. Ebe a bụ ụzọ ndị Igbo, ebe a bụ pathway of ndụ ndị Igbo ya, nọọ ịlọchi na ịlọ ụwa na ịlọ ụwa na ịlọ mmụọ ofu ife a. Ọ bụrụ ịlọ ụwa bụ mbido, ọ bụrụ ịlọ ụwa bụ njedebe, ọ bụrụ ịlọchi bụ mbido na njedebe, ọ bụrụ ịlọ mmụọ bụ njedebe. Nọọ aga echigha, aga echigha, maka na onwe ife mmụọ nọ n'ala Igbo bịa imenụ. Kama na ife anyị ghọta kịta bụ na echena na ị ga-enweta mmụọ ndị eze, maka na ebe niile aghasago, maka na fa nọrọ ya, fa pempe na-abata. Mana ofe ka aghọtara fa, ofe ka ama nghọta mgbe fa ya na-achawa, na-apụta ife na-ezu oke, akala aka fa na-apụta ife. Egwurugwu abụla onye ọ na-abụ mgbe a ka ọtụtụ ndị ka ọ na-enwe nsogbu weta. Ọtụtụ ndị fa ga na-akpụ azụ, fa ghọta azị a, fa amazi onye ọ bụ, maka na ọ bụrụ n'ụwa fa ka ọ nọ ya anọ. Nke a bụ egwu, bụ ịlọ ụwa na ịlọchi ndị Igbo na ịlọ mmụọ. Ọ nke a kpata na mgbe Igbo bụ Igbo, na nwa na-abata ụwa, na ife izizi a na-ebu ụzọ mee bụ ịgba afa. Ka amalụ mmụọ na-abatanụ, ka e wee nyeli ya aka wee mee ka ụzọ a o si aga, ka ọ wee gaa anya nke ọma, ka ọ wee nwee ike ịchawapụta akala aka, maka na akala aka ada-apụta ife mgbosi nne mụrụ mmadụ. Akala aka ada-apụta ife mgbosi mgbe mmadụ nọ n'ikenga nwunye. Ọ bụrụ mgbosi aka akala aka ga-apụta ife. Akala aka ga-apụta ife dịka egwurugwu nyọrọ ụwa si wee rapụ n'ụwa wee lụọ mmụọ wee nyọkwa ụwa. Ọ ebe afụ ọ kwụsị ka ọ ga-amalite ya. Na onwe ndị akala aka fa nwee ike ịpụta ife n'oru arọ, mana onwe ndị nwee ike ịnọ n'ụwa a n'oru arọ 40, mana ọma mpụta ife. Ọ nọchakwa na ọ na-aṅụ mmanya, ọ na-ezu ori, ọ na-eme akaloghole. Ya na echichi adịrọ ọrụ mmadụ niile, mana onye ọbụla bụ nwoke ọgbọ ọba n'ọgbọ, ọ nọ n'ọgbọ, maka na ọgbọ ka eji arụcha, ọ n'ọgbọ ka eji arụcha mmụọ, ọ n'ọgbọ ka egwurugwu ga-eji wee rụcha, wee rọchapụta ndị ga-abụ osochieme ya. Nọọ ife anyị bịalụ n'ụwa, ọ ife Igbo ghọta n'ụwa, nọọ mmadụ bụ chi, ma nọọ mmadụ ghọtịa osoluchi wee mebe ya. Nọọ n'ụlọ akwụkwọ ka Igbo nọ. Nke a bụ ụzọ ndị Igbo, nke a bụ nkọwa okike ndị Igbo. Ọ bụ na a gaa iteghete, ife ọzọ anyị ga-afụzi bụ ili. Ili bụ etu anyị si wee kachibe mgbe nwa bịalụ ụwa, mgbe egwurugwu lọlụ ụwa, lọlụ ụwa wee bụrụ gịnị, wee ghọọ ee lue 28 days, akachibe anya na ọ pụọ na from that side. Mana ili anyị na-ekwu maka ya, onye Igbo ama nwenwu amamife lue n'ili, maka na ili ga-aba na mbido. Nye ekenekwa m unu ndị nke m. Ozi nke taata etekwa na nnukwu aka gbanyalụnụ ma amarọdụ m na olu gị etu a. Taata ebe a ka m ga-eweta ozi a na isi njedebe. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ya dịkwala unu mma, ya dịkwala Igbo mma, ya dịkwala anyị mma ka anyị na-achọ ụzọ anyị. Ka ọ dịkwanụ n'izu ọzọ, ka ọ dịkwanụ, ka emesịanụ.